Let's talk about conjunctions, njikọ, njikọ. And the words we'll be looking at are the ones listed below. So, njikọ ọrụ ya bụ ijikọ mkpụrụ okwu abụọ maọbụ karịa. In English, this simply puts na and maọbụ or mana or kama but maka or n'ihi because tupu before. Let's see their examples in sentences. Obi na Ada bụ ụmụnne. Were nke a maọbụ nke ọzọ. Ụlọ ya buru ibu mana ọ dị ojii. Adaeze gara ụlọ ya kama ọ hụghị ya. Ṅụọ mmiri tupu i rie nri. Nna m bịara maka na dọkịta kpọrọ ya.